dịka anyị si n'ọnụ ụlọ na-ịchụ ya bụ nje nke akpọrọ COVID-19 bụ coronavirus si mba Wuhan wee bata, ọ ga-amasị m igosi gị ụzọ pụrụ iche ị ga-eji wee chụpụ ya, ma ọ bụrụ na o nwere ka isi chee na gị na onye echechi bata kwere n'aka ma ọ na nwee mmekọ pụrụ iche na ị nwere ya, gbakapụ onwe gị n'etiti ọha na eze na ọrụ onwe gị. Mgbe anyị nọrọ onwe gị, o nwere ụzọ dị iche iche ị ga-esi wee chụọ ya bụ nje, dịka ndị ụlọ na-ahụ maka ahụike nga akpọrọ World Health Organization esi na ụlọ ọrụ ndị NCDC wezitara anya ozi ya si na ya bụ coronavirus na-anọ n'ime gị ihe dịka afọ abalị abụọ, ọ gbadazie gị na akpịrị na ahịa dịka abalị anọ tupu ọ gbadazie n'ime akpa ikuku gị nke a na-akpọ lungs bịa kpagbuzie gị. Mana tupu ọ gbada ebe a, mgbe ọ na-ebu ụzọ anọ mere gasị gị ṅụọ mmiri ọkụ, na-aṅụ mmiri ọkụ ka o nwere ike kwada ya. Mana taa m ga-ezi gị ụzọ pụrụ iche ị ga-esi wee mee ya ka o nwere ike baara gị n'oge. Kwọọ aka gị ọfụma, taa kwọpụ aka gị, kwọzie aka gị, kwọzichama ya kwọzima. Ịkwọcha ya bụ aka gị, ibute ihe dịka akpụ taa, ibute akpụ ọwụ ihe dịka akpụ were gbaa mbọ hụ na ọwa akpụ dị iche, ịbịa ya abịa bịazima ya abịazima taa, bịazima gị kpobie ya nnukwu ọkpụ taa, kpubie ya ihe dịka ụzọ abụọ ma atọ nke ọ ga-afụ ihe nke ọ ga-ebu ibu. Ọnwụ na obu ibu taa, ịnyọbiri ya, ịhazima ya hazima, ịghọtala, hazima ya hazima, were ya taa tinye n'ime ofe ọkwụ eji azụ nwere mmụọ mmiri wee shie. Idoro ya bụ akpụ ọ gafee nga ọ kwadala ebum ya Chineke akpọgo ka ebum ya ọ kwadala ya bụ korona ya kpuzie gị n'ime akpa eriri afọ gị, ihe na-ebugasị ya nyepụzie ya na nsi. Echefula ka m si gwa gị, were ya ote a nyata ya ihe dịka ọfụ gị pụrụ ya pụọ ya pụghị, kpụzima doro ya n'ime ofe ọkwụrụ nwere eji azụ nwere mmụọ mmiri wee sie otu a. Idoro ya ọ ga-akwada ya